eziokwu na we have no love lost with ndị ofe mmanụ ana mgbe ọbụla ha chọrọ ime anyị ebidoro ịda anyị ọma ife ọjọọ dị ya n'azụ. Na ụbọchị Mọnde na-abịa abịa ọ ya bụ mkpụrụ ụbọchị 20 nke ọnwa anyị nọ n'ime kịta ọnwa Ọktoba 2025. Ya bụ ụbọchị Mọnde na-abịa abịa ya bụ 28 bụ ụbọchị pụrụ iche maka na e nwere nnukwute mmemme a na-akwadebe. Ịmana ihe ọbụla gbasara Maazị Nnamdi Kanu ọ na-abụ nnukwute mmemme. Ya bụ na ụbọchị 28 Ọktoba 2025 na ndị ọbụla na ha akwadebe, onye ọbụla na-akwadebe na a ga-aga Aso Rock ka a gasị Jagaban biko hapụrụ anyị nwanne anyị. Onye na-edu ya bụ njem, onye nọ n'isi ya bụ njem bụ Omoyole Sowore. Sowore bụ onye nọ n'isi ya bụ njem, ya bụ onye malitere ya bụ atụmatụ o wee naghị ede ebe niile, nke bụ na ọtụtụ ndị Igbo ekwuo na sị mechie ahịa. Ikekwe ị ga-afụ vidio na-agagharị ugbu a asị onye ọbụla mechie ahịa, ịmara na ị bụ nwafọ Igbo, onye ọbụla mechie ahịa niile, ndị Igbo emena ihe na iji wee kwadokwa nke ahụ. Abalị one gara aga ka Sowore na onwe ya gara Abuja bụ ebe ya bụ ihe ga-akpọtụ akpọtụ n'ụmụ ahịa ndị Igbo dịgasị na Abuja, maka na ị mara na ị gaa n'ahịa na ndị Igbo ka ị ga-eme ihe na ịtụ okwute na onye Igbo ka ọ ga-atụ n'isi. O wee gaa ebe ahụ wee na-eme nke a kpọrọ mobilization, ya bụ onye ọbụla pụta na onye ọbụla pụta na akwado ya. Ọtụtụ ndị mmadụ kwadie, mana e nwere ndị na-asị na ya bụ ihe adịghị mma. Etu ọ ga-esi bụrụ Sowore bụ ihe bịara duru anyị, otu ọ ga-esi bụrụ onye ofe mmanụ bụ onye isi n'ihe gbasara ọzụzụ ndị Igbo. Ndị ọzọ wee na-asị ebe ọ bụ na onye ọbụla na-achọghị ịracha ọnụ ya, onye ọbụla ịracha ọnụ ya na-ekweghị, ite ya mmanụ na-ekweghị, ụgụrụ bịanụ ya rachara ya ọnụ ya. Ya bụ na ya ka anyị chọrọ itinye ọnụ n'ụbọchị taata ka anyị mara ebe akwụ ịkwadoro Sowore ịbụ onye ndu ndị Igbo, iduru ndị Igbo gaa na ya bụ ọgụ etu a ga-esi tọhapụ nwanne anyị nwoke. Mụ na Epetike ndị Igbo nọ taa wee sị na anyị ga-atinye ya bụ okwu ọnụ. Dịka unu maara, ọ na-abụ anyị na-ekwu ya onye ọbụla na-ewepụta obi ya bụ ndị na-akọ ọnụ, onye na-akọkwa ọnụ na-akọ ọnụ maka na ọnyị ha anyị ji bụrụ ndị Igbo, anyị na-enwe na ajọ ọnụ, anyị mara na anyị nwere ajọ ọnụ, mana ihe a na-agaghị ime onye Igbo bụ ịhapụ ya ka okwu uche ya. Ya bụ Epetike ndị Igbo biko tinye ya bụ okwu ọnụ, ya bụ njem 20th iso aga. Good morning UGWUMBA, good morning ndị Igbo. Eso ma bịa kwadoghị ya. Ị kwadoghị ya iso ha aga? Eso ma aga. Maka gịnị? Nke bụ eziokwu obodo na ugboro ole ka o si adụ mba n'anya wee mara ife. Eziokwu na we have no love lost with ndị ofe mmanụ. Ana mgbe ọbụla ha chọrọ ime anyị ebidoro ịda anyị ọma ife ọjọọ dị ya n'azụ. Ihe na-agba nghala ya obodo na if experience ị na-enwego with them na-abụ backstabbing. Dịka gịnị na gịnị? Came away from before the war, ebe 1966. The counter coup was planned na Mapoho n'Ibadan. By Awolowo. Emechaa ndị army sentence ya for treasonable felony na Calabar prison. Ọnọghị na ojukwupụta belu onye si na nsogbu adịghọ si ngwa pụta ọ si ọpụta nye ke obodo onye ọbụla anọ ibe onye ọ naghị na-abịa gas straight to Dodon Barrack they make peace gwa ndị ka ajide ndị Igbo gboo ewenye Commission for Finance ọnụkpọ ya ka anyị tọrọ. Mana enwekwara ndị na-asị na ọ bụghị Ojukwu hapụrụ ya, nọ ndị gọọmenti etiti tọhapụrụ ya. Nke a bụ akọrọ gị ekwe Calabar nọ under Ojukwu jurisdiction and there is no other person that will interfere. But that's by the way. So Sowore most so megoro bụ anti-Igbo against ndị Igbo. So many things. So I let her say overnight we go love lost maka na election we go nso go hit na polity ọ dị ka si no change go love ndị Igbo ka o je dupụta Nnamdi and maka na okwu Nnamdi ihe ji ebu court. So ihe na-ekwu okwu bụ ka pressure the court or governor president himself protest amamenwe hedena ọ ka aghala lapụta ndị Igbo eburu mmiri bụ ha ewere tọnda not only mmiri ha kwasa ha. Mana protest so n'ụdị na-ekwe m na-ekwe ka a gakwuru ebe ọ bụ na ndị gọọmenti etiti nwere ike ịtọhapụ ya, ndị kọtụ nwere ike ịtọhapụ ya, ebe ọ bụ na anọ gba mbọ ya daa n'ihu ọgụ na ihe a chọrọ bụ ka a tọhapụ
nwa amadi aka ọ gara onwe ekwere m ekwe mana ihe na-ekwu bụ ka Sowore ghara ịnọ ya the reason there will be sabotage I don't eme gị ife ma even June 12 enwere a lot of experience o nwere ike ihe a na-ekwu oge lute ebido peacefully adọma yi n'ogo gris ya pụrụ anyị na ndị omekome ha kpọtara ya nọ n'ime ha esokwuo unu John kwuo unu nkwo uniform safe egorokwuo ya n'ogiri atụ okwute tụọ iche fim ha na-eme na sị na-akụtụzi ụlọ ndị mmadụ agba shọpụ ndị Igbo ọkụ na-egbuo mmadụ ihe ebuzi ebu nọ because o mere ife ọgbọrọ ya mbido a sị na Igbo protest confront Nandi ifelata Igbo dị n'ime ejeso nwe Igbo crew ka ọ na-akịtachi ife nye edu n'anya eje anyị nwere ndị edu anyị mgbe tupu ajụọ ndị ga-edu anyị na ihe ha na-eme na ha eduba anyị ruo kịta achọrọ m itinye ọnụ maka ama m na mgbe a tọhapụrụ Nnamdi Kanu ọtụtụ afọ gara aga onye mbụ ọ gakwuru bụ ọgọ anyị nwoke Fani Kayode nọrọ ebe ahụ akparịcha ṅụrịcha kenecha see foto ọba n'ihe na ya bụ ọgọ anyị nwoke amaghịzi m ebe ọ nọ kịta ma nwunye anyị agịda agọzi ọ bụ eziokwu na anyị mụtara ya ụmụ etu o si tụgharịzie 360 kịta ekwunyere ndị alakụba na ndị ihe na bụ ihe nna ama ha maka na amaghị m etu ire mmadụ na-abụghị ire ofu onye ga-eji gbaa mkpe ọ na-ekwu nke ọ na-ekwu nke mana ka nna achite n'ihe a nna-ajụ epetike ndị anyị na-ekwu onye na onye ka i chere kwesịrị idu ya bụ ọgụ gịnị gbochiri ha apụtabeghị duru anyị si ka anyị gawa mụ mara na ihe ndị na-ekwu onye na onye bụ ka ịlakọ mmụọ na mmadụ mana ka m gwa gị eziokwu ihe wetara ha edubu ha anya ebedat na okwu first of all abago na court ha amago that na ife a na-achọ the right time the right process how to do it right process na-ekweba ha afọ nakwa afọ ise ga-anọ ihe ahụ mana ife ya amabụ na ihe amabụ na onye a bụ a freedom fighter and na ndị Igbo ka a na-azọ ana ndị anyị nọ ha nọbe ha achọ ka ndị Igbo pụọ so the thing uche ka ihe na-erizi ọ na list ndị epada n'ụbọchị a ma ndị ekpere ma ndị ọgba ama dịcha n'ime omeghe onye Igbo nọ n'ime ọka ịmadat na ihe a na-achụ anyị bụ ọchụchụ na nke a gbudat of a sudden ndị nwana na-achụ anyị abịa buru ụzọ ọgụ atụkwara m onye gị na-achụ nta ọnọgide si na ụkwụ ụrụ ka ụkwụ anụ nwoke ozokwo bikọs nwe ka agba chene ibu anụ ihe eziokwu dị n'ihe na-ekwu eziokwu dị n'ihe na-ekwu mana iwe mbụ ndị a niile ịmara ọ bụ na ị na-anya kamgbe ebidoro kwuo okwu Nnamdi so ihe ndị be anyị na-asị anyị bụ na ọ ga-apụta echi na ọ ga-apụta echi ụzọ a ga-esi mee ya enweghị onye gwara anyị eruo na court esi mgbago gbatuo anọkọta ha agbawa outside left anọkọta ha agbawa inside right anọkọta ya bụ na ya bụ nwa amadi anọrọ ebe ahụ adịghị ya mma ejigide eruo kịta na mụnwa na onwe m kwenyere na ihe ọbụla ọ bụgoduru ofu oke siri nwa ese siri nwa bonye ese ị na-aga chọọchị ị na-aga vigil na ihe na ịmazi na ọ bụghị Chineke na-enye ego na ekwensu na-enye ego ọ bụrụ na ị chọọ ya bụ ọ bụrụ na ekwensu kwado inye gị ihe ị na-ana ọ bụgoduru ka m kwenye ihe na-ekwu na ekwensu chọrọ inye gị ihe ọ na ịma nnata ekwensu ihe ọ na-eme ọ depend na condition ụta gịta ị nọ ọ bụ na ekwensu chi inye gị ego si weta nne na nna gị ọ ihe eje nata ya ego enwekwa ndị merie kama ịma na ha ada ama n'oge nne m na nna m anwụọla n'ọkwa ịma na ọ ha nwunye gị na nwa gị ka ọ ga-eji gwa m nwunye m na nwa m eji m eme atụ okwu ka m mara a sị na mgbe ụfọdụ na ofu nwoke siri nwata na ọ ekwensu na-enye ego ya bụ kwenyere n'ihe otu kwuru ka ị wee na n'oge ọ bụrụ na ihe otu kwuru bụ na ya bụ nwa amadi pụtara ngwasị ka anyị gawanụ chetakwa na ọtụtụ ndị isi okotoko akwado ya ihe dịka Atiku Abubakar akwado n'okwuo ama m ka o ruo mbọchị ahụ ka ọ ga-esokwapụta maka ọ dị ka egwu tegas na-atọ ha ikekwe ọ bụrụ na ha nọ ebe anyị nwere ike ama mgba tegas ụdị nke agburu ọkadigbo mana ihe na-ekwu bụ na ya bụ ka e were ya na ekwensu chọrọ inye anyị ọ bụrụ na ọ ga-eme ka nwanne anyị nwoke pụta ọ na anyị ama m ka obi si mgba etu ọbụla ọ dị ka anyị narịa nwee ihe ikwu before ka m jụọ gị ọdụ ka onwe ife ndị a ya emekarị na court of competent jurisdiction si hapụ nwa amadi ya n'aka ya dị ọcha ha si court ụlọ ịtụgbu onwe gị court of competent jurisdiction na jurisdiction ihe ọ na jurisdiction rukwe kịta ekwuo ha gakwuerie ekwuo ha gakwuerie ọ bụ ihe ọ pụtaziri bụ ọ bụrụ na ndị a chọrọ ka akụwasịa si kụwasịa na ihe onye ara gwara onye ibi ebe a ka m na-eje maka nkụwasị a ka a na-ekwu bikọs ihe mana nkụwasịfa
ọ bụrụ na ndị Igbo bụ cowards mana na ihe izi ya ma ọ bụ na ebido nkụwasị ọhụụ anyị na gọọmenti n'ọkwa anyị na ndị adụ wee pụta bụkwa ndị ya ebido je na shọpụ okụwasịa je n'ụlọ okụwasịa je n'ụmụ okụwasịa je na moto okụwasịa maka na ọnọdụ ugo adịghị egbe mma na ihe na-ekwukwu n'ugbo ka m ghara ịbụ ịnọkọta etu a eje chọọ nkịta si anya chebe ọkụkọ anọ nkịta ọfịa iche na echi ọfụma ha nwere idu anyị bụ ebe problem dị ụkọ si na one fa amara ihe na na-akwado mmadụ ntanaghọ o nwere ike o duru anyị pụta mgbe egbe ya daba ya fụzie anya asị na ya erudade ụmụ Igbo ozu gha nghara nha onye ekwuru anyị onwe onye na-ekwuru anyị mgbe mbụ kọtụ kwukwu ha ekweghị ọdụkọ nke ofu onye kedụ pụsị onye na gọọmenti enwere onye bụ a na-enwe ndị isi ike n'obodo a na-enwe ndị isi ike mgbe ụfọdụ abịa n'ihe na ndị onye isi ike ego na-ebe akwa na-ebetara nke na-adị ebe akwa so ikekwe etu o mewere ya mụọ kwenyere na etu onye ọbụla na-ekwu hapụ Nnamdi ma ndị ọcha ma ndị isi ojii onye ọbụla na-ekwu ma ịbịa ma ndị Hausa ha niile esorogo hapụ Nnamdi na enweghị ihe o mere ịma na enwe vidio anyị mere mbọsị a ọ dịkwa ka ihe kịta ọ bụrụ na onye nke a sịrị na ya ma na-emezi ngwa hapụ na ya ga-agakwuru Jagaban na Aso Rock ka e wee n'onu ya ị na-anya kịta ndị be anyị ọtụtụ ndị be anyị kwadoro ya bụ ihe maka na onye Igbo wee mere ya bụ voice anyị na-anụ si ngwa si onye ọbụla ndị Igbo niile mechie aha ebe ọbụla ha nọ nke mbụ bụ ịkwadoro oru mbọsị ahụ ka ndị Igbo mechie ahịa ọ bụgodoro na ha agaghị maka ihe na egwu ndị na-agbakpọ ịkwadoro ka ndị Igbo mechie ahịa mbọsị ahụ onye ọbụla nwere right imechi ahịa na ime ha mana o nwere njọ ka ịmalụ maka na onye ọchịchị na-achị kịta na ndị be ha abụrụ enu na mmanụ anyị n'o nwekwara ike ọsị na oyime na Abuja na Wike ịma na afọ abịa ụmụ ike awepịa site na ọwụ ike whatever it is nwere ike ịnọkọta na otu iketapila na shọpụ ndị Igbo si na ọ nọchiri ebe ana gọọmenti dị karịsịa emegidere anyị ndị kọtụ ekwuo na ekwe ọnụ ụka ha mma o rubeghị mgbe ọ ga-eru onye ji katapọtụ ya weta ekpere m ka eme ngagharị obi adị mma mana ka ọ ghara ịbụ onye obodo a kwadoro ya anyị kwado ndị Igbo shọpụ na-asị oke mechisia mana ụbọchị ọ bụla na ndị Igbo niile onye na-eri sitato ana-eme n'ala Igbo onyenwa mana ọ na-aga ọnụ nye edu na anyị ndị Igbo kwado si na ụbọchị dị taa ka anyị eme ndị Igbo apụta mee ya mara ọ bụ na onye nwere idu anyị ebe ka nsogbu ndị because ana m atụ egwu ife akpagidere nkata ahụ wee bụrụ ngịga nsogbu bụ na ndị Igbo ime ya ọ dị ka ọ nyụrụ anyị dị ka akụkụ nyụrụ mamịrị maka ịkwado mba sitato mbụ na egwu ndị kpọm ọ bụghị na anọkwuo ya mgbe mbụ ka e mere ya n'ihi ịhụnanya mana nke niile emeziri ikpeazụ bụ na onye ọbụla ofu onye nọkọta ekperima nọkọta ogbunye fon rekọdụ ofu ihe si anyị onye ọpụtakwa na tata na aga ịgba ndị ihe na gwogwo na ndị izu na aga agba ha gwogwo asị ihe a niile bụ ka egwu baa anya egwu abazi anya ahụ o ruzie Mọnde ụfọdụ a relax ya jee n'ụdị na tata ka bụ ehihie mbọchị ụka nsogbu bụ na ada aga chọọchị Mọnde rukwe ọ wụ eziokwu na ọ gbawa ego mana epetike pịachi kpokọta okwu a n'ihe gbasara bikọs ọ bịago nso ọ Mọnde na-abịanụ oruzi nekwe aka nekwe oturu o teghizi aka Mọnde a na-abịanụ kedu ndụmọdụ ị na-enye ndị Igbo ndụmọdụ na-enye ndị Igbo bụ onye ọbụla gbara ọgwụ ya ṅụọ ka m gwa unu nke bụ eziokwu imechi ebe ị na-azụ afịa ahụ ya bụ nsogbu onye ndu unu ka a na-ekwu onye chọrọ idu ihe a abụrụ ife unu che ka unu ga-afụ maka ihe ndị ekwu anya m ga-ada ebe ọ bụ na anyị nwere ike a na-emesi at home weta ebe guys si o ji wee bịa wee wọkụọ ka anyị kpachapụ anya mara that na anyị emenwe n'onwe anyị ka anyị ghara iso isi ọkụ because na nkịta ka mbe nọ n'onunu na ọ ya ahụ ịsa ụbọchị anyị kpọpụta osi na nsị esiwo na nsị esiwo ya biko nụ ana m ayọ biko ka anyị gharakwa iso this man wee mee desi maka na mmadụ ama ihe ọ kwadola anyị ọ dị mma ụmụafọ Igbo daalụnụ anyị atinyere ya bụ okwu ọnụ ama m na ọ bụrụ na ị nwere ihe ị chọrọ ikwu comment section dị ya ọsọgide n'Igbo ọsọgide n'Igbo enweghị ihe na-emenụ mana ihe anyị na-ekwu bụ na ebe ọ bụ na anyị anọgo kamgbe dịka uche nke m uche onye adịghị ya njọ ebe ọ bụ na anyị anọgo kemgbe
ọ bụ mgbe nwa amadi ya nwụrụ na nga ka a ga-asị ngwa ka ọ pụta n'akwụkwọ nsọ ka Pọl sịrị na ụfọdụ ji obi ọcha obi dị mma na-ekwusa maka Kraịst na-enwekwara ndị ji obi na-adịghị mma na-ekwusa maka Kraịst. Ya bụ onye ọbụla na-ekwu ha kwuwe onye ọbụla na-ekwu ha kwuwe ekwugide n'ihe ọ bụ si hapụrụ anyị nwanne anyị nwoke ka ọ pụta. Enwere ofu vidio nkiriri Abonimone gara aga ikiri Igbo na-eme na mbụ ebe Maazị Nnamdi Kanu na-ekwu na ha ma na ahụ adịghị mma na ihe ha nọ bụ ka ha dewe ya n'ime ebe ahụ ka o ruo mgbe ọ ga-adị kwọtato na orugo mgbe nwoke ga-eji Igbo akpọghapụtazie ya awụọ n'izu nọ ihe ha ji jigide etu a. Biko nụ ịma na onye Igbo adagwa ihe ọ ga-eme kama na onye ọbụla ekwu uche ya bụ na ọ bụrụ na ị nọ na Abuja n'uche nke m ịchọkwa ịga kama ị na-aga adịga iwere uche na-enye ndị mmụọ nri adị ama maka na mgbe a ga-ejide ọ bụrụ na unu dị mmadụ 10 ejidere Awụsa dị n'ime ya dị 2 amara ahụ na sel Yoruba nọ n'ime ya dị 3 ụtụtụ echi a ga-akpọpụta mana gị bụ onye Igbo ịza ha na Okeke Emeka Okorie ị ga-anọgide ebe ahụ. Ya bụ tupu ị pụọ dowere ndị be gị ihe ha ga-eri adị ama ị na-enekwa anya Sowore ịmago na Sowore na ndị kọtụ na ndị polisi abụrụgo 5 and 6 ọ bakwa ebe ahụ o ruo echi ọpụta ọ chọwazi etu a si agbapụta ndị nọ n'ebe ahụ. Mana biko ọ bụrụ na ị na-aga dowere ndị be gị nri n'ụlọ mekekwe shọ na ihe ndị be gị ga na-eri dị ya ịgwa ha gasị ahịa ebe ego dị ọ bụrụ cheki saịn ya adị ama enwere etu esi kpara gị aka. Mana akwadokwara m ihe ọbụla a ga-eme ka a napụta Maazị Nnamdi Kanu. Afa m bụ Mike Onugbo Ugwumba Ndigbo. Biko na ewe na iwo n'ikpeazụ onwe nchọ ịyọ gị biko nke a gọvanọ nụ bara APC ọ gịnị na-achụ ya eji anya ọma ga-elele ajụjụ ka ndị rụgo eji anya ọma ga-elele eji anya ọma gọvanọ m bụ gọvanọ mba bara Enugu mba na-achị Enugu na-achịta ya ọfụma ọ bụ eziokwu na taksị na-egbu anyị mana mba nekọtara anya sị ka ya baa APC nye ya akpụkwu ma ebe ọ na-atụnyere ya kama na ọ bụrụ na m nọ n'Enugu atụwa vootu mfu ebe edere APC kachapụ m ya na mma ntụnyere APC. Mana dekwuru onye bụ chief of staff Chimoroke Nnamani nke n'ihe FCC kpụbụrụ mbụ eburu gị ka iji na-ajụrụ m ya kịta ọ maka mgbe na-abụgharịrị akwụkwọ ya na-ebugharịrị akwụkwọ abụgharịrị akwụkwọ o ji ebu chief of staff anyị mago ya panik wee bata ofu onye kwuona na ihe kpatara ndị gọvanọ onye gọvanọ ga-eji gbaba ihe na bụ na the fear of EFCC is the beginning of wisdom. Na ọ bụrụ na ị chọghị ịnọ na nga ịfụ ma nke Bayelsa na ha akwadocha n'ọfụma ndị a niile na-abanye kịta enwere ihe na-achụ ha na-abanye ebe ahụ enwere nke ọkwa Ogun steeti ka Adeleke nke a sị na ọ na-azụ ji ka ọ bata ekweghịzi ya bata ka ị mara na ndị a niile aka ha adịghị ọcha onweghị onye arụ ya aka n'ike ka ha ghara ịrụta nshi ma ọ bụ ahụ ewepụna m na gị ode mma mmasị n'ịbụ onye Enugu gị etụọrọ m gap ana m atụrụ gapụ ọkwa be m ka ị nọ na ịchọkwa ka nye good notice. Mana gọvanọ na APC na agba ndị bụ na Amerịka ose mana ka nkene ndị be anyị ka ọ dịba n'oge nkunu bụkwanụ prọfesọ bunu kwanụ bụ nọ na-akọ akọsụsọ ọnụ prọfesọ bunu ọ bụghị ọnụ ka ọ na-akọ bịa ihe dịbụ oke dịbụ ọgịnị biko na-ekene mụrụ ndị be anyị ndị Igbo ka emesịanụ ọsị na ị ga-eme gịnị ikwu n'ihe na-abụ ọ bụla na ị nwere mmadụ ọ bụ na ị nwere ego ọ bụ na ị nwee mmadụ inwe ego isi ga-eme gịnị eme gị ịhụnanya na-abụ iji ofu ehi Igbo eje ahịa na-ara ahụ mana ị nwere ike iji ehi Awụsa 12 ọje ahịa ha na-esoghị nke a gosiri na ndị Igbo abụghị ndị a na-achịma atụ ụkwa